Mando, Chinagorom, see Mama Wednesday. What do we see Mama? See Mama! Apa ni ke duru kisi je ne zamu ke duru. Si Mama ni ga de kisi ta ta ko ko de ja ko wa. Asimi je be je bi jawole. Si Mama e. Ako de kere si Mama. Si Mama Wednesday, ni ga de kisi ta ta ko wa. Ye ku ga de me, kesi ma kesi won de woke. What do we dinelo? Dinelo Wednesday. Asimi je be je bi jawole. Apa de sa ta ne le ko ga de. Baski. Ogandi oga, odogbo odi baski. Ogandi oga na toki. Odi baski, si mama ska kene gidi debe debi jawole. Makana ifo e bere keje kuma kya. Odi baski weze ni gadi kechi ne chada akwa. Pakistan money. What are you Pakistan money. Nigga do kwani kesi ne chanda agwa asimo ocho mu no mo tete na what am I raise nigga do kesi ne chanda kesi makono mi gwerod ulogu igwerod si mama sika kenaye oke mo ne ko nwe kesi mako obi agada wenze aro Ogandi oga na toki. Si mama scan kenege. Akana bi fe ku kana. Because kuwense mo. O kale jack wamba. Aro. Kesi makono wa jaru. Jaru wense. Jaru ne kene kwe me kene na tu kene kene kulu anwo. Odogu si mama scan kenege. Kesi makono ma dinelo wenze ojala temelo malo aro dinelo akemelo gogo akara Odogwu mulu si mama asim ni gene je na bata maka na obutu dike mulu odogwu aro bam Every day.
ọkwere ja ikwu nwamba asị m ijebe ije awere bọsị mgbe kwa pụrụ aga nwa onye ji ga-amụ ije ọ ga-adarịrị ngwọrọ ọfọtụgburu ga-ajụ mmadụ ana m eriri gị ndị ilo osipụ ga-atụ nkwe ufere ma jiri olu si mama si mama a na-agụ m oyibo na ara n'iche na onye ndị ya mma ọfụ n'anya ọ dị Pakistan money. What are you using? What are you using? You